mgbe ọ na-egolu gị akwa isi gwago nne gị, mgbe ọ na-esiri gị osikapa ịgwago mama gị, mgbe ọ na-egolu gị azụ gbamgbam ịgwago nne gị. Ị na-agwazi nne gị ugbu a ka o mebe agha ka o si n'agha mebe ka o mebe agha. Ọgọdọ mmadụ atọpụ aga m afụ n'anya welukwe kama mfụ n'anya ndị ya aga m afụ n'anya welukwe. Igbo bụ Igbo ekwekụọ ama agba. Igbo ndị ọma nwe m na ndị nwe, anyị abịago ọzọ na nke anyị kpọrọ bịa ka anyị sụọ Igbo, ebe anyị na unu na-anọrị na-egoli, ebe anyị na-ana eme unu obi ụtọ. Na nke a anyị juru eju wee bara abara, anyị ga-ewetara unu ilu Igbo. Aka m bụkwa nwaada Akụnnaya Ginger Eke. Ejekwa n'ebe ọbụla, ana m abịakwa. Igbo bụ Igbo ndị ọma, anyị anaghachitego. Oge eruola mgbe nwata tọọ ntị n'ala ọnụ ya danda, maka na onye hapụ ihe o ji ama mma, mma ya alụọ. Na nke taata, dịka m gwara unu na mbụ, anyị ga-ewetara unu ilu Igbo. Gịnị bụ ilu Igbo? Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ilu bụ isi n'atụmatụ asụsụ Igbo. Ilu bụ mgbọrọgwụ ji asụsụ Igbo. Ilu na-eji ụzọ ngọrịngọ ezipụta onwe ya n'ime okwu. Ọ naghị ezipụta onwe ya gbowam n'ime okwu. N'ala Igbo, enwere usoro a na-eso ma a na-atụ ilu. Anaghị ekwu ilu Igbo ekwu, ọ bụ ọtụtụ ka a na-atụ ya, n'ihi na ọ bụ aka na abụọ ka eji ebu ukwu arụsị. Nke a wee gosi n'ilu Igbo kajara akaja. Abịa n'ala Igbo, a na-ewere onye ọbụla maara ilu dịka onye maara ihe, onye ṅụjuru ara nne ya afọ, onye oke amamihe, onye ma ka esi ekwu okwu, nakwa onye eji eje mba. N'otu aka ahụ, a na-ewerekwa onye ọbụla na-amaghị ilu ka onye akọ na uche ya na-ezuchaghị ezu. Na nkwenye dị etu a ka ndị Igbo ji wee tụọ ilu wee sị na onye ọbụla atụọrọ ilu ma kọwara ya, ya mara na ego a kwụrụ n'isi nne ya nara n'iyi. Nke a wee bụrụ na nwaafọ Igbo ọbụla, ebe ọbụla ị nọ, na ị kwesịrị atụọ ilu Igbo ka ịghọta ya nke ọma, wee gosi na akọ na uche gị zuru ezu. Ọ bụ ilu ka nwaafọ Igbo ọbụla maara ka esi ekwu okwu ji aghụ okwu ya ahụ ma tekwaa ya ude. Okwu Igbo ọbụla iru dị n'ime ya na-aga siriri werere n'ọnụ ma na ntị onye ọbụla na-ege ya. Okwu Igbo ọbụla ilu dị n'ime ya na-arọ arọ ma gbaa ọkpụrụkpụ. Ilu ka nwaafọ Igbo ọbụla ji egosipụta na echiche ya zuru ezu ma kwụrụ chịnchịm. Ngwa ka anyị gbapụ ya ọsọ, ka anyị wetara gị ilu nke mbụ. Nke mbụ, aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Nkọwa nke a wee bụrụ onye rụọ orie. Onye ọbụla gbaa mbọ tinye uchu n'ihe ọbụla ị na-eme, ị ga-enwetarịrị uru dị n'ime ya. Ama m na ị ghọtara nke a nke ọma. Ngwanụ ka anyị jee n'ilu nke abụọ. Nke abụọ, egbue dike, dike ọzọ anọchie. Asị m gịnị? Egbue dike, dike ọzọ anọchie. Nkọwa nke a wee bụrụ na ụwa a ga na-agarịrị n'iru. Ụwa na-atọ rịkpọ. O nweghị ihe ga-eme ka ụwa wee kwụsị ịga n'iru. Ụwa ga na-aga n'iru, na-aga na-aga. Nke atọ wee bụrụ kama mgba ga-abụ ọgụ, mmiri zoo. Kama mgba ga-abụ ọgụ, mmiri zoo. Nkọwa ilu nke a wee bụrụ ihe ọbụla ga-emebi ọnọdụ ọma, ya mebie. Ihe ọbụla ga-emebi ọnọdụ ọma nke a mụ na gị na-abụ nọ na-enweri aṅụrị, na-ekpori ndụ, ya mebie.
ilu nke anọ wee bụrụ nke ikpeazụ. Odudu ọbụla na-ata enyi na-akọ ya ọkọ. Hei, nke a dịkwa egwu. Odudu ọbụla na-ata enyi na-akọ ya ọkọ. Nkọwa ilu a wee bụrụ: o nweghị ihe onye ọbụla ga-emetanwu onye karịrị ya ike. O nweghị ihe onye ọbụla ga-emenwu onye karịrị ya ike. N'ebe a ka anyị ga-abịa n'isi njedebe n'ilu nke tata. Ama m na nke tata nyere gị obi aṅụrị, nyere gị obi ụtọ. Na-esonyere anyị n'ebe a ka anyị na gị ga na-anọrị na-ekpori ndụ. Echezọkwana isonyere anyị na nke ndị oyibo kpọrọ soshal midia handụl anyị. Twitter, anyị nọ ya. Instagram, oho. Facebook, anyị nọ ebe ahụ. YouTube bụ ebe anyị bi ebi. Na-esonyere anyị ka anyị na gị wee na-ekpori ndụ, na-anọrị, na-enweta obi aṅụrị na obi ụtọ. Ndị be anyị, ka ọhịa nke a dịka na-enwe amaghị ya, maka na anụ gbana taa, echi bụ nta. Daalụkwanụ.